Levitikọs isiokwu nke anọ. Jehova wee gwa Mozis okwu sị, Gwa ụmụ Izrel okwu sị, Mgbe mmadụ ga-emehie n'amaghị ama megide ihe ọ bụla n'ime ihe Jehova nyere n'iwu sị emela ha, o wee mee otu n'ime ha, ọ bụrụ na onye nchụaja e tere mmanụ emehie dịka ikpe ọmụma ndị m si dị, ọ ga-ewetakwa nso nwa oke ehi zuru oke banyere mmehie ya nke o mehieworo, ịchụrụ Jehova ka ọ bụrụ aja mmehie. Ọ ga-eme ka oke ehi ahụ bịarute ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute n'iru Jehova. Ọ ga-ebikwasị aka ya n'isi oke ehi ahụ, gbukwaa oke ehi ahụ n'iru Jehova. Onye nchụaja e tere mmanụ ga-ewere ụfọdụ n'ime ọbara oke ehi webata ya n'ụlọ ikwu nzute. Onye nchụaja ahụ ga-edenye mkpịsị aka ya n'ọbara ahụ, fesa ụfọdụ n'ime ọbara ahụ ugbo asaa n'iru Jehova, n'iru akwa mgbochi nke ebe nsọ ahụ. Onye nchụaja ga-ewerekwa ụfọdụ n'ime ọbara ahụ tinye n'elu mpi niile nke ebe ịchụ aja nke ihe nsure ọkụ na-esi isi ụtọ e ji ụda ụtọ dị iche iche mee n'iru Jehova, nke dị n'ime ụlọ ikwu nzute. Ọ bụkwa ọbara niile nke oke ehi ahụ ka ọ ga-awụsi na ntọala ebe ịchụ aja nke aja nsure ọkụ, nke dị n'ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute. Ọ ga-esikwa n'ime ya welie abụba niile nke oke ehi nke aja mmehie, bụ abụba nke na-ekpuchi ihe ime, na abụba niile nke dị n'elu ihe ime, na akọrọ abụọ na abụba nke dị n'elu ha, nke dị n'akụkụ ukwu, na mba imeju nke dị n'ime eju. N'akụkụ akọrọ ka ọ ga-ewezuga ya, dịka e si n'oke ehi nke ihe aja nke aja udo eweli ya. Onye nchụ aja ga-esurekwa ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'elu ebe ịchụ aja nke aja nsure ọkụ. Ma akpụkpọ oke ehi ahụ na anụ ya niile, tinyere isi ya, tinyekwa ọlụ ụkwụ ya na ọlụ aka ya, na ihe ime ya, na nsị ya, ọbụna oke ehi ahụ niile ka ọ ga-ebupụ jee n'azụ ọmụma ụlọ ikwu rue ebe dị ọcha, rue ikpo ntụ, sure ya n'elu nkụ n'ọkụ, n'elu ikpo ntụ ka a ga-esure ya ọkụ. Ma ọ bụrụ na nzukọ niile nke Izrel emee ihe n'amaghị ama, e wee zopụ ihe ahụ n'anya mkpokọta Izrel, ọ bụrụkwa na ha emewo ihe megide otu n'ime ihe niile Jehova nyere n'iwu banyere ihe a na-agaghị eme, ikpe ewee maa ha. Mgbe a maara mmehie nke ha mehieworo n'ime ya, mkpokọta Izrel ahụ ga-ewetakwa nso nwa oke ehi ịbụ aja mmehie. Ha ga-emekwa ka ọ bịa n'iru ụlọ ikwu nzute. Ndị okenye nzukọ ahụ ga-ebikwasị aka ha n'isi oke ehi ahụ n'iru Jehova. A ga-egbukwa oke ehi ahụ n'iru Jehova. Onye nchụaja e tere mmanụ ga-ewebata ụfọdụ n'ime ọbara oke ehi ahụ n'ụlọ ikwu nzute. Onye nchụaja ga-edenye mkpịsị aka ya n'ime ọbara ahụ, fesa ya ugbo asaa n'iru Jehova, n'iru akwa mgbochi ahụ. Ọ ga-ewerekwa ụfọdụ n'ime ọbara ahụ tinye n'elu mpi niile nke ebe ịchụ aja nke dị n'iru Jehova, nke dị n'ime ụlọ ikwu nzute. Ọ bụkwa ọbara niile ka ọ ga-awụsi na ntọala ebe ịchụ aja nke aja nsure ọkụ, nke dị n'ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute. Ọ ga-esikwa n'ime ya welie abụba ya niile, sure ya ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ aja. Ọ ga-emekwa oke ehi ahụ dịka o mere oke ehi nke aja mmehie. Otu a ka ọ ga-eme ya. Onye nchụaja ga-ekpuchikwara ha mmehie ha, agbagharakwa ha ya. Ọ ga-ebupụkwa oke ehi ahụ jee n'azụ ọmụma ụlọ ikwu, suree ya ọkụ dịka o surere oke ehi mbụ. Aja mmehie nke mkpọkọta Izrel ka ọ bụ. Mgbe onyeisi na-emehie, meekwa ihe na-amaghị ama megide otu n'ime ihe niile Jehova nyere n'iwu banyere ihe a na-agaghị eme, ikpe wee maa ya, ọ bụrụkwa na e mee ka ọ mara mmehie ya nke o mehieworo n'ime ya, ọ ga-eweta mkpi, bụ oke zuru oke, ka ọ bụrụ onyinye ya iji bịaruo nso. Ọ ga-ebikwasị aka ya n'isi mkpi ahụ, gbukwaa ya n'ebe a na-egbu anụ aja nsure ọkụ n'iru Jehova. Aja mmehie ka ọ bụ. Onye nchụaja ga-ewerekwa ụfọdụ n'ime ọbara nke aja mmehie na mkpịsị aka ya, tinye ya n'elu mpi niile nke ebe ịchụ aja nke aja nsure ọkụ. Ọbara ya ka ọ ga-awụsikwa na ntọala ebe ịchụ aja nke aja nsure ọkụ. Abụba ya niile ka ọ ga-esure ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ aja, dịka abụba ihe aja nke aja udo. Onye nchụaja ga-ekpuchikwara ya mmehie ya, a ga-agbagharakwa ya ya. Ma ọ bụrụ na otu mmadụ n'etiti ndị ala emehie n'amaghị ama n'ime ihe megide otu n'ime ihe Jehova nyere n'iwu banyere ihe a na-agaghị eme, ikpe ewee maa ya, ọ bụrụkwa na e mee ka ọ mara mmehie ya nke o mehieworo, ọ ga-ewetakwa ewu, bụ nne zuru oke, banyere mmehie ya nke o mehieworo, ka ọ bụrụ onyinye ya iji bịaruo nso. Ọ ga-ebikwasị aka ya n'isi ihe aja mmehie ahụ, gbukwa ihe aja mmehie ahụ n'ebe aja nsure ọkụ. Onye nchụaja ga-ewere ụfọdụ n'ime ọbara ya na mkpịsị aka ya, tinye ya n'elu mpi niile nke ebe ịchụ aja nke aja nsure ọkụ. Ọ bụkwa ọbara ya niile ka ọ ga-awụsi na ntọala ebe ịchụ aja. Abụba ya niile ka ọ ga-ewezuga, dịka e wezugara abụba n'elu ihe aja nke aja udo. Onye nchụaja ga-esurekwa ya ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ aja, ka ọ bụrụ ihe isi ụtọ a na-esurere Jehova. Onye nchụaja ga-ekpuchikwara ya mmehie ya, a ga-agbagharakwa ya ya. Ma ọ bụrụ na o weta nwa atụrụ dịka onyinye ya iji bịaruo nso, ka ọ bụrụ aja mmehie, nne zuru oke ka ọ ga-eweta ya. Ọ ga-ebikwasị aka ya n'isi ihe aja mmehie ahụ, gbukwaa ya ịbụ aja mmehie n'ebe ha na-egbu ihe aja nsure ọkụ. Onye nchụaja ga-ewere ụfọdụ n'ime ọbara aja mmehie ahụ na mkpịsị aka ya, tinye ya n'elu mpi niile nke ebe ịchụ aja nke aja nsure ọkụ. Ọ bụkwa ọbara ya niile ka ọ ga-awụsi na ntọala ebe ịchụ aja. Abụba ya niile ka ọ ga-ewezuga, dịka a na-ewezuga abụba nwa atụrụ n'ihe aja nke aja udo. Onye nchụaja ga-esure ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ aja, n'elu aja ọkụ nke Jehova. Onye nchụaja ga-ekpuchikwara ya mmehie ya nke o mehieworo, a ga-agbagharakwa ya ya.